Nkeji nke mbụ nke usoro nyocha maka agba nke mbụ nke Anambra Shine the Light Reality TV Show abịago na nchịkọta, ebe ndị sonyerenụ nọ wee buru ukpe ekene bunye ndị nchịkọba maka iwepụtara ha ohere ọma ahụ iji wee gosipụta ma kwalite ọnatarachi ha. Onye nta akụkọ anyị Chukwuemeka, onye nta akụkọ anyị Kenechukwu Chukwuemeka wetara akụkọ a nke ị ga-anụzi n'uju. I say Albino left to left to. Ndị ahụ sonyere na ya bụ ihe mmemme pụtara n'igwe n'ụbọchị nke atọ nke nyocha ahụ ma gosikwa akara aka ha ndị gụnyere ịgba egwu, ịgụ egwu, ime ejije nakwa ihe ndị ọzọ. Onye Managing Director nke Anambra Broadcasting Service, ABS, Sachido Obidiegwu kwuru na ya bụ ihe mmemme reality TV show bụ ohere a ga-eji wee gosipụta ma tụlee ọnatarachi dị iche iche nke dị na steeti a, bụ nke na-esonyekwara n'atụmatụ gọọmenti steeti a ji ewetara ndị ntorobịa aka ọrụ. Sachido kpọkuru ndị Anambra dị iche iche ka ha gbaa mbọ kwado ya bụ ihe mmemme iji wee si otu ahụ kwadokwa ụmụ ikorobịa ya na steeti anyị. Onye director nke program na ABS, Oriakụ Nneka Ekwunife, kọwara na ndị ahụ gafere na ya bụ agba nke mbụ ga-agakwa agba atọ mbụ nke a ga-esi na ya nyochapụta ma rọpụkwa ụfọdụ iji wee hụ na a ga-enweta onye ga-enwe mmeri. Ọ kọwara na ọnọdụ a bụ nke ga-ewe abalị 60 bụ ebe a ga-anọ wee mee ya bụ nyocha. Onye na-emepụta ejije na Nollywood ama ama bụ Chief Amaechi Mmụọnagọ gosiri obi aṅụrị ya n'ụdị ọnatarachi dị iche iche bụ nke ụmụ ikorobịa gosigasịrị na ya bụ mmemme ma kwuo na a ga-esi otu ahụ wee rọpụta ndị ga-aga n'iru wee sonye na-emepụta ihe ejije Nollywood. Ụfọdụ ndị so na ndị na-enyocha ya bụ ihe bụ otu onye na-emepụta ejije, Prince Uche Ndigwe, nakwa nwaada Sandra Akpa, kwuru na e nwere ọtụtụ ọnatarachi dị iche iche na steeti a, bụkwa nke ya bụ reality TV show ga-enyere aka wee gosipụta nke ọma. Ọ kpọkụziri ndị ụmụ ntorobịa ahụ ndị gafere na ya bụ nyocha ka ha gbaa mbọ mezie nke ọma iji wee hụ na ha tụrụ ugo. Otu onye ọgba egwu onye nke gafere na ya bụ nyocha bụ Maazị Ifeanyị Chukwuma nakwa obere nwaada Chiamaka Akụbụike, onye nke gafekwara na agụmegwu ya, gosiri obi ụtọ ya n'etu esi wee chịkọba ya bụ ihe ma kwuo na ha ga-agbasi mbọ ike iji nwee mmeri n'ikpeazụ.